ihe a bụ ele-ewesịsị mgbọnụ na egbe ndị Ebubeagu eyisisiele ha akwa ile anyị ya afụ ka esi ewesịsị mgbọdịla egbe ha ifuru ka esi ewesịsị ihe na moto ndị Ebubeagu Innocence ha buru bita. No, we'll go there. I know you're going there. We're going to even how much is